Onye kpọọ ọbịa mkpọkọrọ, agbata obi ewere ekpofu ahịfịa. Abịaza ndị ọcha abịaba ya buru nkwụ, buru alụsị, buru ọganigwe, buru ezumezu, buru arọbụnagụ anyị na-abefa. Unu ya kịta na ife a na-afụzi na news, ọ na-enyezifa nsogbu, ma wee na-ebuchiatazi ya azụ. Anyị na-etufunu ka anyị maa ndị anyị na-etufu na omenala anyị. O nwekwa ndị adịrọ mma, ndị a na-adịrọ mma sị kwụsị na ya, akwụsịkwugo ụfọdụ. Mana ka anyị saa anya asa, ghara kuru na nwa wufuo onye na mmiri eji wụ ya arụ. Ndị ọcha bịa wetala anyị ụka. Ụka dị mma, mana fa bịazi ga-etinye tinye na anyị na-akpọku ndị ichie fanwa anyị na-amagarọ. Na-ayọ ndị Igbo, onye ọbụla makwa na ị na-ekpekwa ekpere na-akpọku ndị ichie ndị ọcha, tinyekwa ndị ichie bụ unu. Ọ bụrụ na nna gị anọrọzi ya, ịma na ọbago na ndị ichie, na ọbago na ndị ya na-ekpechite ya ekpere n'ebe a Chukwu nọ. Ọ bụrụ ịgụ alụsị ka ọ bụ alụsị nwa bukwuru ajọ ife. Tupu ndị ọcha abịa, nwere ndị na-agwọ ọya na be anyị ọfa ncha ka a kpọọ dibịa. Mana ndị ọcha abịa gwa anyị na okwu a bụ dibịa na ajọ ife. Bikonu, ke ndị na-agwọ ịba, ke ndị na-agwọ ala, ke ndị na-agwọ otolo, ke ndị na-agwọ ọya niile jupụtara n'ala Igbo tupu ndị ọcha abịa, nenekwa anị ya. Bob Manuel Udokwu gụkwara akwụkwọ, ekwetakwa na onye arụ nwụrụ anya jee ụlọ ọgwụ. Mana bikonu, ka anyị welu nke etu Kraịst si anyị na-efe si wee kwu, ka anyị welu nke Siza nye Siza, welu nke Chineke nye Chineke. Ụtụtụ anyị si na ụla pụta, anyị na-nego anya n'igwe, were mkpụrụ ọjị Chineke nyere anyị ji akpọku ya, wee sị, Olisa bi n'igwe, eze dị ebube nọ n'eluigwe, ọgọdọ ya na-akpụ naanị kere eluigwe ka a na kee mmadụ na ife niile dị n'ụwa, na anyị kene nekwa ọjị anyị nyere anyị nọ isi ka anyị were na-akpọku. Anyị awa ọjị, tụwa ya n'ibe n'ibe, ndị nọ nso ata ọjị wee kene ya. Ibe anyị nọ nwee ndị ọzọ na-eme etu a. Ụfọdụ aghọtara na ọjị anyị na-awa bụ ya bụ oriri nsọ a na-eri n'ụlọ ụka. Kraịst si na-eme na ya tutu na m abịachighata ọzọ. Ọsọ ọjị ka ọ na-abụ apụta tụwasịa, onye were ibi ewelu. Ndị Igbo si ọjị pee mpe ma ya zuo onye ọbụla. Onye Igbo ịbịa bịa onyere gị ọjị, ọ sịkwa ya nye gị anụ enyi, si ya na ime eri, mana enye gị ọjị, ma na ọ nabataghị. Onye kwụzie gị nzu, ịbaa nzu. Ndị ọcha agwara anyị na ọ dị njọ. Kịta afa na-ekwugharịzi maka na alụsị anyị niile na arọbụnagụ anyị niile faburusi na-apịafe ịtarị na-apịawafe azụ. Ekene m unu, Igbo anyị ga-adị nọ. Afọ m bụ Bob Manuel Udokwu, onye Ogidi na Anambra Steeti, nwa amụ n'Obi. Daalụnụ, ọ ga-adịla anyị mma n'afọ onye nwe anyị bụ Kraịst. Amen. Ise.